isiokwu dị mkpa ka anyị ga-akpọkwasị aha mgbakwunye n'olu bekee a na-akpọ ya affixation. Affixation mgbakwunye. Affixation mgbakwunye n'olu bekee a na-akpọ ya morpheme. Ndị bekee sị na morpheme is the smallest unit of a word. The smallest unit of a word is called morpheme. Mgbakwunye ka ihe bụ mgbakwunye. Dịka m kwupụtara, sị na mgbakwunye bụ ụmụ irighiri okwu nke na-enweghị ike ịkwụrụ onwe ya. A na-agbakwunye ya n'isi ngwa. Mgbakwunye enwere ụdị mgbakwunye dị iche iche. Enwere bound morpheme, nwee free morpheme. Bound morpheme bụ nke a na-akpọ gịnị? Mgbakwunye ntado. Free morpheme bụ mgbakwunye nnọrọ onwe. Free morpheme a bụkwa ya nwere ike ịzakwa ha dịka isi ngwa root verb. Free morpheme ọ naghị agbanwe, it doesn't change. Anyị ga-eleba ya na gịnị n'ụdị mgbakwunye dị iche iche enwere. Ụdị mgbakwunye dị iche iche enwere. Nke mbụ, types of affixation. Nke mbụ bụ nke a na-akpọ gịnị? Nganihu. Nganihu bụ prefix. Nsonaazụ bụ suffix. Nọ n'etiti bụ interfix. Nke a bụ mgbakwunye dị iche iche enwere. Nke mbụ dịka m kwupụtara bụ nganihu prefix, nsonaazụ suffix, nọ n'etiti interfix. Ya nganihu a, nke mbụ abụ nganihu nke m kpọpụtara n'olu bekee prefix. Nganihu bụ this root verb, isi ngwa. Nke a mkpọrọ isi ngwa root verb. Mkpụrụ okwu nganihu bụ a bound morpheme ntado. A na-ewere nganihu gbakwunye gịnị n'ihu isi ngwa. Ịma atụ: gba n'ebe a bụ isi ngwa. Gba bụ isi ngwa. Gba bụ isi ngwa. Nke a bụ nganihu. Nganihu a ka anyị tikwe ra dịka nsonaazụ. Gba ọgba bụ gịnị? Isi ngwa. Anyị na-achọ ile anya ihe bụ nganihu. Nganihu bụ irighiri okwu ndị a na-agbakwunye gịnị n'ihu mkpụrụ okwu. Prefix is a word that is attached to
a particular word that is attached to the beginning of a word. Like in English, fet. This fet is a root verb. Fet is a root verb. Then when you add it up, on, it becomes, this on is a prefix, meaning when you add full, or fully, or full, it becomes unfaithful. This full, this particular one, is a suffix. Fet, root verb, this on, prefix. Suffix friend, like unfriendly. This prefix. This friend root verb. Now this ly the suffix. Now I na nganihu dịka anyị nwere a, gba, ra, agbara. This a bụ nganihu, ọ bụ ya bụ suffix. Mkpụrụ okwu ndị ahụ a na-agbakwunye gịnị n'ihe okwu. A bụ nganihu a na-ekwu maka ya. Gba bụ gịnị? Isi ngwa, agba. Abịa na mkpụrụ okwu a bụ agba. Gbaa bụ gịnị? Bụ isi ngwa. A bụ gịnị? Nganihu. Ka anyị kpọrọ gịnị? Prefix. Nganihu bụ mkpụrụ okwu ndị a na-agbakwunye n'ihu gịnị? N'ihu okwu. A bụ gịnị? Prefix. Gba bụ isi ngwa. Mkpụrụ okwu ndị agba na-agbakwunye n'ihu isi ngwa. Isi ngwa anaghị agbanwe. It stands, it doesn't change, and it makes a meaning no matter how small it is. It is the smallest unit of a word. Ọ dị mpekere mana o nwere mpụtara. A ga-eleba anya na ụdị ngwa nke ọzọ ka anyị kpọrọ, ụdị mgbakwunye nke ọzọ ka anyị kpọrọ gịnị? Nsonaazụ. A na-akpọ ya na bekee suffix. Ọtakwanụ na mgbe ọbụla ị were nganihu maọbụ nsonaazụ gbakwunye n'isi ngwa, mgbe ahụ gbakwunyere ya, ọ na-agbanwe nkeji asụsụ mkpụrụ okwu ahụ. What am I saying? Whenever you attach a suffix or a prefix to a particular root verb, it changes the part of speech of that word. Like this word akpọrọ n'olu bekee, faithful, faith. Faith a pụtara gịnị? Mmadụ inwe okwukwe. Abịa tinye ya unfaithful, ọ gbanweela mpụtara mkpụrụ okwu abụrụ okwukwe na gịnị? Na-enweghị okwukwe. Ọ gbanwere ya unfaithful. When you say that someone is unfaithful, means that person is not trustworthy. Otu a enwere gba, ewere a tinye na agba, ọ gbanwere ọdịdị gịnị? Mkpụrụ okwu abụgba ya abata n'ọdịdị ọzọ, ya bụ gbanwere nkeji asụsụ ọ nọbụ n'ime ya bata na nkeji asụsụ gịnị? Nkeji asụsụ ọzọ. Ka anyị anya na nsonaazụ, ọmụmaatụ nsonaazụ dịka anyị nwere gba bụ isi ngwa. Abịa were ra, nke a bụ isi ngwa. Abịa were ra tinye ya, ọ bụrụla gbara. Nke a bụ ra bụ nke a na-akpọ gịnị? Nsonaazụ. Ọ bụ iri okwu ndị ahụ a na-agbakwunye n'azụ gịnị? N'azụ isi ngwa. Ọ bụ ya bụ nsonaazụ, suffix. Gbara, gba bụ isi ngwa, ra bụ iri okwu ndị ahụ a na-agbakwunye ka anyị kpọrọ gịnị? Nsonaazụ. Anyị nwekwara ọmụmaatụ ọzọ dịka ri. Ri bụ isi ngwa, it is a root verb. Agbakwunye ya we, ya bụrụ gịnị? Rigwe. This way is what? We a pụtara gịnị? Nsonaazụ. Ị nwere ike iwepụ we tinye ya gịnị? Ya pụta rie. Rie abụkwa gịnị? This bụkwa gịnị? Nsonaazụ. Ebe ri bụ gịnị? Isi ngwa. Ị nwere ike iwepụ dị n'ihu okwu a tinye n'azụ okwu, ya bụ eri. Mgbe ahụ na-aghọọla gịnị? Nganihu, ka anyị kpọrọ gịnị? Prefix. Ka anyị gaakwa n'ihu. Na nke atọ ya bụ ụdị mgbakwunye ndị e nwere. Anyị nwere nke a na-akpọ nnọ n'etiti, ka a kpọrọ n'olu bekee interface. Ọmụmaatụ nke ahụ dịka anyị nwere omenala.
omenala. Anyị nwere ewumewu ewumewu. Anyị nwere ọdịnala. Gị na ya na mkpụrụokwu ndị a ndepụtara, ị ga-ahụ na omenala naanị ebe a bụ ha na-akpọ nọ n'etiti interfix. Ọ bụ ihe jikọtara ome na ala abịa were na tinye ya n'ime ya ghọọ gịnị omenala. This na ọ bụ ya bụ gịnị ọ bụ ya bụ nọ n'etiti a na-ekwu maka ya ewumewu. This nke a mkpụrụokwu nke a bụ mee bụ gịnị nọ n'etiti ọdịnala. Na nke anọ n'etiti bụ gịnị ka a na-akpọ nọ n'etiti a na-abụra n'olu bekee interfix. Ekwuru m na mgbe m na-ebido ọmụmụ ha sị na mgbakwunye bụ ụmụ irighiri okwu a na-agbakwunye n'ihu gịnị okwu n'azụ okwu maọbụ n'etiti okwu. A sị m na o nwere ike ọ bụ irighiri okwu nke na-enweghị ike kwuru gịnị ikwuru onwe ya, a na-agbakwunye ya n'isi ngwa. Ọ bụkwa irighiri okwu ndị enwere ike ịgbakwunye gịnị n'ihu okwu n'azụ okwu maọbụ n'etiti okwu. Affixation is the process of adding up a word either at the beginning, the end, or at the center of a particular, adding up an alphabet either at the beginning, at the center, or at the end of a particular word. Anyị leba anya na gịnị ụdị mgbakwunye dị iche, types of affixation. Nke mbụ anyị leba anya na nganihu nke anyị kpọrọ prefix, leba anya na nsonaazụ nke anyị kpọrọ suffix, leba anya na nọ n'etiti nke anyị kpọrọ interfix. Anyị lebakwa anya na gịnị ịma atụ ha dịka ngabịa na nganihu anyị nwere gba bụ isi ngwa, anyị agbakwunye ya ya bụ agba. Anyị nwekwara nri, agbakwunye ya ya aghọọ gịnị eri. Anyị bịa na nsonaazụ anyị nwere gba, agbakwunye ya ya aghọọ gbara. Anyị nwekwara otu nri, agbakwunye ya ya aghọọ rie. Anyị abịa na nọ n'etiti bịa nwee kpọọ ya na bekee interfix. Anyị nwee omenala na bụ interfix nọ n'etiti ya. Anyị nwee ewumewu, anyị nwee ọdịnala. Na ewumewu a bụ nọ n'etiti ebe nna na ọdịnala bụ gịnị nọ n'etiti ya. Igbo m ụzọ ọzọ ekele m unu. Atụrụ m ma anya na ụnụ ghọtara ihe m kụziri nke ọma. Ya bụ na o nwere ihe gbagwojuru gị anya, achọrọ m ka ị jụọ m ajụjụ. Ndewo.